Hello everybody, I would like to thank Arise Africa News Magazine for this beautiful award, recognizing and appreciating our strides in the entertainment industry and the overall community service. God has given each and every one of us various gifts and talents. Some people have utilized their gifts and their talent to get wealthier in life. Some people have utilized that in gaining more star power. Their names are heard more. So your gifts and your talents can enhance who you are in various forms. I just want to let everybody know, whatever your talent is, whatever your gift from God is, it is more and even most fulfilling when you are able to combine your talent and your gift with service to humanity. So whatever you do, wherever you are, it's a good idea to be very compassionate. Serve people. Serving people doesn't mean you must only serve the poor. A lot of rich people, quote unquote rich people, also need help. There was a senator in Nigeria that was very rich. I heard the daughter got sick and needed a kidney, but it was nowhere to be found. This is just an instance. Even at that moment, money couldn't buy what they didn't have at that moment. They needed a gift. They needed something. Maybe that could be a bit extreme, but there are a lot of other examples where some rich people also need help. So the best way to do it, identify who needs your assistance and do your best to assist whenever and wherever possible. Yes, and I hereby present and dedicate this award to our team. This team is super strong. Without you guys, I am nobody. Yes, the award was presented to me, but it actually belongs to all of us and to all our supporters and fans worldwide. Because without you guys' support, nothing will happen. I appreciate you guys truly. And I encourage you guys to keep the fire burning, keep working harder so we can achieve more together. There is unity and diversity in Echefkola. Whatever you do, wherever you are, whenever you wake up, try your best to serve somebody, somewhere. Let us all come together and serve and serve and serve. I remain Iheanyị Frakas Mofire Amadi. Ndewono. Mana ji okwu Igbo kwuo ya n'olu Owere anyị. Asị m ekele ndị Arise Africa News Magazine maka nkwado nnu kwadoro m with award. Ọrịghị izi maka ihe niile anyị eji eme ihe gbasara entertainment na ihe anyị eji eme inyere ndị mmadụ aka n'elu ụwa nke a na-akpọ service to humanity. Ashim mekele ha n'ọzọ na-emena. Mana gwa na-ekwushi Chineke kwadoro ozugbo anyị, o nyere anyị onyinye, nye anyị amara, nye anyị ngozi iri iche iche. E nwere ndị ke ngozi na amara na onyinye ke nwu eje enye na nwa aka nwa bakụbọ ụba akụnụba elu ụwa. Nwekwana ndị ke o ji eme aha nwa da ụbọ ụda nweto ụbọ nwekọdụbọ manashi gbana akpọ ojila ke ga ejila bela mo je mege kọdụbọ o mere ga abadụbọ were ya chịkọta ya ọnụ with enyemaka ị ga-enye na mmanụ ibe gị mekpa ahụ o je we o je ala gị ngozi pụrụ ngozi akpala gị obi umeala ihe niile ịchọga ahụ ebe doo gị. So anyị kwugawo gị enye ndị be gị metụlụ onye na nụna
and achịkwa nnachi onye ahụ ji ego onye ejighị ego enwere ndị ji iji ego ịchọkwara enyemaka so kpe eji eme ya gị bịa ga-eji aka gị chọfụta ebe ndị agbata obi gị ndị ga-anwụ nọ chọfụ ebe a chọrọ ha enyemaka ga-enye gị agbalị ya asị ha otu senetọ ịnọ na Nigeria not long ago onwe ha o jicha ego but nwa ya nwaanyị arịama ha na-ege asọgbufu ha chọrọ ha kidney enwe onye nyefuru ya iwala mmemme a na-akwụchi o nwere ike ka ahụ wee example ori extreme ewe example gafere agafe n'aka ịpa ma akarị gafere agafe mana enwekwara atụmatụ ndị ọzọ eji akpa example enwekwara ike inye bọta ọnwa ha anyị nọ nga abịa ime ha ncha ekwu owu ebe na be nọ na ha na ha ime na mọọlụ ite ara gbalị anya na mma n'ibe gị aka ma onye ahụ ji ego ma o jighị ego a Chineke ga-akwado ma chemakwa anyị niile achịkwa m mewerekwa ohere a chekwa ma nyefeekwa nkwado a ya awọdụ a enyere m nye ya ndị ma nwụọ akwa arụ nke ndị bekee ji akpọ my team because n'ihi na ihe ụgha anyị niile ọ wụ eziokwu cha m onye akpọrọ nye ya mana ewetuo ndị nọ around me nnụ niile rụga ma ndị niile ịkwadoro anyị na mba ụwa niile enweghị ihe m ngara ịwụla so maka nke a asị m ewerela m ha echekwa ma nyefee aka nọ ya ndị bekee ji ashow presentation and dedication to ndị ma nwụrụ ga enuna ndị ewono ekelela m asị m nọrọ ụbọ gbalịba ọnụ ikenga ajụkwala nna oyi ndị niile nọkwa n'ebe ahụ enyeghị anyị nkwado bụ na anyị ndị ma nwụrụ ga gbalịba ọnụ ikenga ajụkwala nna oyi ya mee ọkụ na ọdamna anya chekiri ha ya kpakiri eweghala ahụkpa ọgwụ a na-akwụkwa n'oshi ebe na be nọ na ha na ha eme naanị mọọlụ ite ɗọrọ ụra gbalịa nye na mmanya ibe gị aka anyị gbakọgbuo ọnụ nye n'onwe anyị aka nye n'onwe anyị aka nye n'onwe anyị aka nye n'onwe anyị aka ndewono awụ m Iheanyị Chukwu Frakas Mofire Amadi ekelela m nnọọ ndewono Val Media Pinnacle Entertainment Nderema Mofire Fuka